Ana m ekwusio na ife eji mara ndị Igbo na anọrọ ala n'ike. Eji mara ndị Igbo bụ ife ndị Igbo na-akpọ culture and tradition. Ọ na-ana n'ike, ndị be anyị achọrọ ịma about it. Ka ekwuke n'okwu ihe gbasara alụm nwaanyị eji mara ndị Igbo. Traditional marriage anwa eji mara ndị Igbo. Chekigodo onwe gị kịta mara when last ọ dara ụda ọ na-akpọtụ na be ụnụ ebe isi wee pụta bụ n'ala Igbo na village gị. When last ka ị notice na ọ na-akpọtụ enwe ndị na-abịa ịlụ nwaanyị ịgba nkwụ nwaanyị, ma ọ bụ na ndị be ụnụ na-aga ịgba nkwụ nwaanyị sọnwụ ya ị ga-ịlụ nwaanyị n'obodo ọzọ, agbamnkwụ nwaanyị. The phone etu o si ada ụdara n'ala Igbo mgbe nwa ọka dị etu today ọ dị ozi. That very important core value culture of ndị Igbo eji mara ndị Igbo. Ife dị n'ịlụ nwaanyị ọ na o disappear complete. O disappear. When last did you receive invitation letter? So na ọ bụ ịgba nkwụ. Ife dị very common na white wedding na city. Even ndị kabara ike mwana eji eme traditional marriage ndị Igbo na-emezie na city, Lagos, Abuja. So enwe one video mfere agbara nkwụ nwaanyị abroad, onye Igbo, nwaanyị onye Igbo ka ndị nne na nna ya kara obi kee ya di na abroad, ka obi mee ya video gbaa na social media to deceive the gullible, to continue to deceive the new generation, Gen Z, ndị kakara pụta ụwa amaghị ife a na-akọ, ama history adịzikwa na curriculum. They can easily imbibe those things because ha nọ na social media, digital age. Ha ga-afụ ya che na ọ bụ ya bụ dị ife dị invoke na amarọ nọ ife na mbụ imetọ ịkpụtọ ife eji mara ndị be anyị, our identity. Na mgbake n'ụlọ ebe according to my observation, ife dị na mmebi gbasara etu ndị Igbo si alụ nwaanyị, traditional marriage, ebe o si wee bido mebibe, mmiri si bido bewa na opi ụgbọgọrọ. Ebe ya si wee bido bụ mgbe ndị be anyị bịara dị place a more value on white wedding ka a na-eme na church, kwesịrị bụ just to bless the marriage. Mgbe ndị be anyị bịara bido value bere atụ one more than nke bụ nke tradition eji mara ndị be anyị, culture ndị Igbo eji mara ndị be anyị. And iche ke ọfụma ị na-wonder say more value ndị be anyị na-place na white wedding ka a na-eme na church. Ọ bụ chọọchị nwee nwa, ọ bụ chọọchị nwee nke nwaanyị, ọ na chọọchị ka nwaanyị si. Because ihe gbasara marriage, ife na-eweta materials and ife na-eweta to show that culture. Ịghọtago of ihe gbasara marriage, o kwesịrị ịbụ na ebe nwaanyị si, n'obodo ebe o si wepụta ụwa, be nne na nna ya, so that the forefathers ga-abịa witness. Ọ ga-abụ n'ala ebe nke nwaanyị si, again bịa n'ọrụ Igbo, ọ ga-abụ na ana ebe nke nwaanyị si wepụta ụwa, so that the forefathers, the lineage ga-abịa witness na nwafa one of their own is taken, akpọrọ gị ya dị. Ife iji mara ndị Igbo, ife ndị Igbo ji dị ebube emiri akpụtọcha anya ya na be anyị. And I'm not surprised ife mee na eji nwoke katakata na marriage ọla last zikwan. Ị na-afụ ife na-eme na UK and so many countries. When ndị a na-abịa alụ akpọ a na-alụ most of marriage na be anyị na-emezi ya online self. Online akpọ call emere ya online. Nwoke na-alụ nwaanyị a ga-alụtazi self. Mmadụ ga-aga represent ya. Ide na mpapa ya ga-represent ya, or a friend ya ga-represent ya. N'obodo Igbo na-eme ya online, na-eme video call, na-eme ya na Zoom meeting. Ichelu nwaanyị ị ga-echerecha until it is ready, until it is available. No on ground. Gaa be nke nwaanyị asị nwoke na-alụ nwaanyị akpọghị ya n'aka. Omenala eji mara ndị Igbo. Nna nke nwaanyị ma ọ bụla nna ya dịrọ ndụ, nwoke nọ na that family bụ isi nwoke. Eme omenala gọọ ọfọ n'isi gị bụ nke nwoke, kpọrọ nke nwaanyị jide n'aka, hand over to you. Nke nwaanyị ahụ eburu mmanya buru nkwụ eji mara ndị Igbo. Etibidi ọfọ nkwụ ahụ, etibidi ọfọ, o buru nkwụ abịa butere gị ya, chọta gị bunye gị nkwụ ahụ ṅụọ. Ka mụ omenala dị na gasị kpuo ala n'obodo ahụ. Ihu okenye nọ na the family ma ọ bụ nna nke nwaanyị.
agụzie gị so that marriage enwe ike last ya. Cheke ifu na marriage ọla last zikwa nkịta marriage nke taa ka ikpeazụ a ọ gwara ọgwa ka ọ gotego everywhere katakata divorce ọgụ na mgba here and there. Ife mmebi batara na etu ndị Igbo si alụ nwaanyị wee si alụ di o si na ụka oge ndị be anyị bịara place more value na nke na-eme n'ụka. Ha bari budo sị oke kedu ọka mmazi ka na combine ya ifuzie traditional marriage ekwesịrị ibu ụzọ gaa mere nke ebe nke nwaanyị si be nne ya. Even mgbe gboo a na-ebu ụzọ mete traditional marriage before ịgara dị na wedding for wedding during the process of ịga enwere ife ịga na-aga na church counseling before aga eme wedding aga book wedding date aga eme their wedding na church. Father ga-eme ka chọọ na o sikiri consent of ebe nke nwaanyị si to be sure na emezuru ihe nwaanyị na-agbala nkwụ ya complete. Enwere a na-assign na document oge ga-enwetara just approval before he can go ahead so okay gba emebezi nke church. Mana kemgbe ndị be anyị budoziri wee ụta oke amamihe ahụ oke brain na nwa that no ka mala combine. Ha bịa realize ya na wedding self to start with bụ nke ndị ọcha ka anyị na-eme n'ụka ndị ọcha butere anyị ụka na ya na be ndị ọcha ofu ka ha na-eme white wedding ka ha na-eme na church. Mana ndị ụka bịara na be anyị bịa realize that na ha ga-emebinwu nke be anyị traditional marriage ha ga-emebinwu ya so ha wee bukọọ ya ọnụ wee sị oke emete traditional marriage enweta consent from ndị nwe nwaanyị dị chọrọ emecha emezuole omenala then abịazie na chọọchị ya bịa nye blessing. So ndị be anyị realize na onye enye nsogbu o kwesịghị ịdị etu ahụ. Marriage kwesịrị ịbụ once kwesịrị ịbụ one naanị nke traditional nwa bụ nke eji mara obodo etu kwesịrị ịdị. Mana because na anyị nwebere adopt nke ụka onyebe nsogbu hafụ na obube n'aka economically because imecha wedding ma traditional marriage mecha expenses dị na ya ị bịa chịrịkwa bidokwa nke wedding mebekwa expenses dị na ya. Ọfụma ụfọdụ di na nwunye la dị sef after traditional marriage mụ ụmụ ya ụmụ before abịa mee wedding ife ụmụ ha sef emere ha you know a little bride and a little maid. Little bride or little groom I mean. So now half na ụlọ enye nsogbu ewe ha bukuzie ya ọnụ ifuzie na fada anyị ala nwe chekizi ma emezukwara traditional marriage ebe nke nwaanyị si to approve sign or approve before eme wedding o ma accept ihe a na-emezi ibu agazi ibu ụzọ mezie wedding na church ama nke nwaanyị o si na church izi ihe ga-eji ibu ụzọ gaa mee wedding na church. Na ọ bụrụ na ibu ụzọ mecha wedding na church wee labazie la be nke nwaanyị ije ịgba nkwụ ife adịkwana na list e gwasịrị gị mee ịgba nkwụ and so on. Mbọsị a gala eme agreement na palọ na ịgba nkwụ ụgbọ na ndị obodo si na alụ nwa ha ekpeghọzi ị ga-alụ nwaanyị ahụ by force by ife ndị ụka mere because ọ bụ ụka nwa ọ bụ ha nwe nke nwaanyị igotego. So ndị be anyị bido megharịsịrị inye ihu na-emegharị ihu na ha emegharịgido ife ihu ihe dịla nwaanyị ihu kịta omenala ịdụla ihe dịla nwaanyị emegharịgido gị ihu ruzie to the level na traditional marriage a alaala complete. Check everywhere for OTP ala complete. Ihe dịzi more pronounced na bụ white wedding. Traditional marriage na ndị be anyị na-afụtazie na onwezi ihe ọ bụ self ha na-afụta asị ha commonize ziri ya. This is important to most of ndị be anyị na alụ nwaanyị. Check very well. Ha na-emezi ya n'ego ha na-eme ya kpụrụkpụrụ most of ndị n'obodo oyibo ka ihe aka njọ n'isi ese ndị ego asị convert ya na ego egotego all those materials for the claim I too know n'ụka okay too much faith ya na-enwe n'ụka na ụmụ ihe dị si ụfọdụ ime ihe dị na faith ha nabata ụmụ ihe dị na list mmanya ha na nso on maọbụ taba ha na siga ụmụ materials and so on maọbụ you know. So I convert ya na-emezi ya monetization just like Facebook ha na-emezi ya monetize eme ya na ego a na-ekpezi nwaanyị ọnụ kasị ifu n'ọba afịa na-ego ego ife ahụ dị na list a convert ya to 1 million na-ekwe ya ọnụ si mba ihe nji bụ 500,000 nke akwụọ kaadị adịghị egasi ibe nke nwaanyị gị ime n'ikpokom itikpokom cheki ya na village gị ihe a na-egwu kịta wee last ka etiri kpokom na bụnụ na-abịa ịgba nkwụ na bụnụ bụ nwaanyị onweghịzi meaning onweghịzi value. Ndị gọọmenti ejiri mee small iwọchị fụ na ọdịasị ada ụda mgbe Igbo bụ Igbo mgbe kọlchọ Igbo bụ kọlchọ Igbo ihe gbasara traditional marriage
ụdị ezi ada ụda ọ na-adazi ha ọ na-adazi ụmụazị na family sef onye lekere nwa sef family members agaghị amadị ụlọ leke nwa sef ha agaghị amadị na eme marriage na eme traditional marriage ebe a inwe ike kpọfekọtara ire na-anụ noise somewhere ije ma bụrụ TJ a na-eti kpokokpokokpoko adịghị eti egwu ezigbo egwu ndị Igbo egwu kọlchọ eji mara ndị Igbo ebe a adịghị eti ya ebe na a na-agba nkwụ nwaanyị adịghị eti Wizkid adịghị eti Makosa adịghị eti Celine Dion ebe a na-agba nkwụ nwaanyị Igbo omenala Igbo ekwesịghị na-eti egwu omenala Igbo high life omenala Igbo jere akụzi ife from egwu ọnwa ife na-agụ n'egwu a na-adụ ndụmọdụ na-send the message concerning the marriage ị ga na-anụ ebe ọ dịka abịa na-agba klọb fu DJ ka ọ kpara isi kpụrụchi yiri ntị na-akụ egwu agbantero egwu ndị ara ebe a omenala ndị Igbo a na Igbo etipịala terms of culture eji mara Igbo fe Igbo ji etise ọ na ebube Igbo na complete time may come if ana Igbo by ndị Igbo ga na-akpazi agwa ka ndị ọcha gwara ha bi n'ala Igbo